Zara. Zara, no. Omolonyo Ozo. Cat. Ahambu Asia. Ambososi. Ahambu Kamsi. What are you doing? Umuama ekele munu. I greet you all. My name is Amarachi. Ahambo Amarachi. Mani were keep on Amara. Unu pagoda aham kanu. Amarachi or Amara. So which one will you choose? Ahambo Amarachi. Hey, Tata. Ainga mumaka egwu. Onye ọla kwuo Igba Egwu. Igba Egwu. Igba Egwu. Let's say it together. Igba Egwu. Igba Egwu. Igba Egwu. Now, a very interesting one that is very, very native to Igbo people alone is this one. Madoga Gufuli Yanka. Okay, very close. Miss Amarachi, so, onye ọla kwuo ya. You can say Che Egwu. If it is a group, you say Chenu Egwu. Chenu Egwu. That is get ready to dance. So as you can see the screen, you see the beautiful girl there. She is just standing. Chenu Egwu. Or you do it this way. Somebody will play music. So music is also Egwu. Onye ọla kwuo Egwu. Egwu. There's a lot Egwu. When you're done dancing, what do? You? Pussy. Good job. Onye ọla ga kwụsị, you stop. Pussy. Pussy. Oh. Onye ga-agba egwu. What I just did is dance. Agbaram egwu. I danced. So what is to dance again? When I am dancing and you want to tell me stop, how do you say it? Pussy. Good job. Pussy, stop. You all got it. What is get ready to dance na Igbo? Very close, Kez. Can anybody else try? What is get ready to dance? Kez said Chenu Egwu, which is very close. Lola, go Zola. Chenu Egwu, go Zom. Good job. And Zola is 3 years old, by the way. Now, can anybody tell us what music is in Igbo? Egwu. Korano Kamsi Aka. Okay, clap for Kamsi. That's what move your body is na Igbo. Mariahu, good job, Eza. Good job, okay? Chan Wagu. So what does it mean? Get ready to dance. Good job. Dance, amazing. Mariahu, move your body. Your body. Move it. Smart. You all are so smart. So let me show you once more. Igba Egwu to dance. Chenu Egwu, get ready to dance. Mariahu, move your body. Pussy, and then you stop. Once you hear pussy, you stop. Even if you are standing or you are bending, you just stop. Stand and let's practice this.
Let's practice it. Come on. Onye ola kurunu auto. Stand up. Kuru auto. Anyị chọrọ ịgba egwu. We want to dance. Onye ola chenu egwu. Look at me. Look at Miss Amara. Chenu egwu. Chenu egwu. Get ready to dance. So take your positions. Onye ola kuo chenu egwu. Chenu egwu. Chenu egwu. Maria, who move your body. Move your body. Move your body. Maria, who guys, move your body, guys. Maria, who. Go Kelo, go Kira, go Michelle, Cheesy Taram. Oh, see what? Go Zoom. What? Go Kez. What? Go Chet. Go Eza. What am I seeing? Oh, go Kamsi. Go Zara. Wow, everybody's moving their body. Ulu Nile. Who's it? Great. I think we have it. Right? Oh, ụmụaka. Yes, ị chọrọ ịgba egwu. Mba, achọghị m ịgba egwu. Eza, ị chọrọ ịgba egwu. Achọrọ ịgba. Okay, Kelo, ị chọrọ ịgba egwu. Mba, achọrọ ịgba egwu. Mba, Kelo achọghị ịgba egwu. Zola, ị chọrọ ịgba egwu. Zola chọrọ ịgba egwu. Kira, ị chọrọ ịgba egwu. Kira. Achọ ịgba egwu. Good job, Kira. Michelle, ị chọrọ ịgba egwu. Kwuo achọrọ m ịgba egwu. Kamsi, ị chọrọ ịgba egwu. Mba, Kamsi achọghị ịgba egwu. Sorry maka ịgba egwu. So I want you guys to dance for another 2 minutes.